asị m na ana ga-agọzi anyị n'ụbọchị nke tata. Ana ga-ebido ịgọzi anyị wee ruo na gịnị, na ngwụcha ahụ anụwa anyị banyere. Ana ihe dị na ana ga-agọzi anyị niile, maka na anyị bụ ndị agọziri agọzi. Ebe ị na-anọ na ndụ gị, asị m ana ya gọzie gị n'aha Chukwu okike abịa n'ise. Ị bụ nwoke na-egete onu m, ị bụ nwaanyị na-egete onu m, ị bụgodo onye na-anaghị egete onu m chacha. Ebe ọ bụla ị nọ na ndụ gị, ana biko ya gọzie anyị niile n'aha ndị enu na ndị ana. Mana asị m na ana be nna gị ga-eruwere gị isi n'aha ndị enu na ndị ana ise. Ana be di gị ga-eruwere gị isi n'aha ndị enu na ndị ana ise. Gị bụ nwata nwaanyị onye akụchiri n'iko n'ahụ gara aga, ahụ anụnwa ka m gwara gị na ana akụghị ego gị tata. N'ihe ahụ na ị na-achọta ha, na ịchọta gị ya n'ime ahụ ọhụrụ a abanyere n'aha Chukwu na ndị ana ise. Mana mmụ kwuru na mụ na gị na nne anyị na nna anyị na ụmụnne anyị na ikwu na ibe anyị, ndị ihe ọma anyị masịrị, na ndị enyi ọma anyị, ndị hụwara anyị wee cheta ife ihe ọma, na anyị ga-adị ndụ wee kaa nka. Anyị agaghị eyikwe akwa mkpe nka n'ime ahụ anụwa banyere n'aha Chukwu okike abịa ise. Ebe ị nọ na ndụ gị tata wụ mbọsị ihe ọbụla etikọrọ aka na ndụ gị were mee gịnị, were mee tata ka gị na ha ga-eke oke ahụ. Onye ọbụla na-agara onwe ya. Ịbụ nwoke akụchiri, asị gị na-akụghị na gị n'ahụ a, na gị bụzi onye a ga-eme gịnị, ga-esozi wee kee ngọzi n'ime ahụ a, kegide wee ruo na gịnị, na ngwụcha ya banyekwa na nke ọhụrụ. Ebe ọbụla ị nọ, nara ngozi ana. Ị nọ n'enu, nara ngozi ana. Ị nọ n'ana, nọrọ ngozi ana. Ị nọ n'ime ụlọ gị, nara ngozi ana. Ị nọ n'ọrụ, nara ngozi ana. Ị nọ n'ụgbọ mmiri, nara ngozi ana. Ị nọ n'elu ọgba timtim, nara ngozi ana. Ị nọ n'igwe, nara ngozi ana. Ọ bụ ọkpa ka iji na-aga, nara ngozi ana. Ebe ọ bụla ị na-anọ na ndụ gị, nwa Igbo, nara ngozi ana. Na o ruru anyị.